Igbo bụ Igbo, ekele m unu. E nwere okwu m ji bịa taa. Ọ bụrụ na ị na-eme ihe, ya bụrụ na e nwere ndị gị na ha so na-eme ihe ahụ, gị bịala anya ndị ahụ gị na ha so na-eme ihe ahụ, dịka a ga-asị na ha na-adọghachi gị azụ na ihe ahụ ị na-eme. Ọ bụkwa na ile anya, ya bụrụ na ihe ị ga-emenwu sọnsọ gị, ka m gwa gị eziokwu, ka m nye gị ndụmọdụ a: tụrapụ ndị ahụ, gawa n'ihu mewa ihe ị na-eme. Ama m na ọ ga-ewute ha na ị tụrapụrụ ha gawa. Otu ahụ ka ọ ga-esi ewutekwa ndị ọ ga-ewute ọ bụrụ na ị daa. Ya mere m ji na-agwa gị nke a: tinyekwa uchu na ihe ị na-eme, lebakwa anya na ihe ị na-eme, sị gbawakwa mbọ ma ekwe ya na nke onwe gị. Ị bụghị tata ma nkụziri gị ihe niile. Tinye uche, ghọta okwu m. Igbo bụ Igbo, ekele m unu. Pụta n'ezi, Nwa Amadi na-echu unu. Ụda nsọ.